kata ofu chesi negede anya n'azụ ụmụ na data ụmụ nọ dị ụmụ ahụ mapụta ka cross ozugbo ọ fụrụ ya ozugbo before na cross road moto na before cross nwa ala ndị ebe a before dị ụmụ na-agata ebe ahụ ma ejidego onye ebe a kpọọ ya taa si ya kedu onye gị na-eyi ihe a ọ na-atatọrịza because ndị mmadụ asọrọ ahụ ngo si ya kedu onye dị ihe a gị na-eyi kwesị na nwere ihe mmemme anọzụ m ebe a mọni akwa were ọla design ọya that day si ya na efi that na nwere ike imebi my family and nwere ya menu ị na-ekele m na ịwụ pastọ. Mummy G.O na-eme ekpere analụgokwa anụ nwaanyị anụnwa di wee na-alalite nwaanyị na o nweghị ife ọ ya eme. Nwaanyị anụnwa a na-ekwu bụ Mummy G.O ọ na-anụkwa di ọ mụtara ụmụ nwaanyị 6 na be di ọ mụtaghị nwa nwoke wee kpọrọ ofu nwa ya nwaanyị wee kpọnye di nwaanyị a wee tụba ya ime o wee mụtara ya nwoke n'ụlọ arụ na-emekwanụ nke bụzi na ya bụ Mummy G.O na ebe fa na-eme ekpere na-ama ntị ọka duto na di nwaanyị a bụkoje ngwongwo ya nye na nwaanyị jee birizie mbụ nwaanyị ekpere atị na fa na-abụ na amakọta were jee wuo ahụ wee chụpụ nwaanyị ebe ahụ chụjee ya n'ogidi di nwaanyị a bụkọrọ ngwongwo eto nwaanyị narie n'ogidi jee biri hei alụ na-emezikwanụ n'ime ụlọ ụka na nke ikpeazụ a ọ bụrụkwa na ịbụ nwaanyị na-anụ di ikwekwana ka di ujefu ndị prọfeti ndị ụmụ nwaanyị olukwa ebe ahụ ekechiri fafa amahụ na ọtọfa ahụ chọrọ amụ na-atọ ụtọ nwaanyị alagbogbo di ya hapụ n'ụlọ jee kechiri di nwaanyị ibie na-akwụgharị ka ozu akwa ha akwa amaghị m ife nya bụ Mummy G.O na-ekụziri ụmụ nwaanyị 6 ọ mụtalụ di nwaanyị akịta anụ wee chi niile ụmụ ịtọ nwaanyị amụtara ya enego ya nka otu na ụmụ ya achọghị ine ya nka na fa achọghị ịzụ ya ọkwa nke onye kpara n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri bịakwanụ ka unu nụrụ alụ na-eme n'ime ụlọ ụka na nke ikpeazụ a ịbụrụkwa nwaanyị zebekwa di gị ebe ndị prọfeti ụmụ nwaanyị nọ eburu nwoke zebekwa nwunye ebe ndị pastọ nọ amahụ na sọfa chọrọ ịfụ ụtọ sọfa chọrọ amụ na ọchụ na-atọ ụtọ jekwa alụfafa ejide nwunye na di ula gbuo. My sister here came to our studio. That was last week, precisely. And you laid a complaint against your husband. Okay, I wouldn't want to tell the viewer what you said. You should tell us that's your husband because we invited him so that we'll hear exactly from the both sides. So remind us briefly what you said about him. Okay. Just have to make out everything short. Yes, go ahead. So, Mpeme Ipazu, Bona, when last year October, when I March. Meanwhile, we both with us. For years, up to 15 years now. So I am in fact, not ceremonial marriage kind. I am much ago. Before you see no judge, mother. Oh, myself, I am more than one. Okay, well, try to a game or be to a game. I'm not going to say, but when I notice what is happening, I want to make her no one now had the support of your name. Mamma, but don't let Bobby a quarantine. I be no Mudio. Everything on our Kuguno uncompleted, that is why I feel uncomfortable. So I'm giving in a man. Yeah, uncompleted building. Yeah, I don't want email who could do what can the last born. So, take kata udi omedi here no. When say okay, can we take some money? Can we take some money? Can I na a room and power self come? Okay. So I go my mom just pay some money. Then back all way 30,000. We take 15,000 yen. Oh man, no, man, no, man. Also, go just in. Say at the bank. I don't mama. Can I lady na stranded? Okay. That time, mama no we had a man at church one way by wedge. Oh, she way pastor, but elder. She my mother. One man now, why an abbey? It's not all pastor. One victory, Okoye. And not that victory, Okoye. I want to Okoye. I don't want to confuse people. Finally, we're not the wife. When I got just now camouflage, there be no one kind of life on AB. So, Opposia Ijawa. That woman is not pastor or chair pastor. With that money, I'm the one I do for movement here. I'm a GSC. Edition Ega can assume no problem. So, not until that time I actually the pastor. That church was now Galilee. So, what's an Arabia? I'm not prepared. See, man, I'm happy. And we're going to man here on my upkeep. My hand need me. I want to marry if my bad because my if Madam Koyala. So, this is my that thing. Okay, do provide me and then will Jebez. That day, safe, I never think can't listen. I wear Gaba. So, I had to reserve. I cannot witness everything. I'm not that woman, said, no, no, good. When you get that, you get no one is your well.
So I pretend not pastor call that back and for everything. So even in the name, well, I she no has chairman, you want anything money, man, no number zebra for him, man. 15,000 15,000 plus, I'm even called or add the kunki. And the man, I'm this man, Nazu. Jela no mum. Hamad. La no momo, I can go down. My grandma see Kenneth to let it to Conco. Bo all the uncle cob. So Kenneth come on board, where's in now? While I'm walking up, can you say, what's no one actually? Capa would when I didn't watch all day one, yan and my seal gear. Halicha heke, go can see me. So Kenneth go me and bruising over some other mamma, and I'm not academic see me. Which I'm dear. See no problem. Okay, I'm an acre. I want to know that I go to John when I lay sponsor the whole thing. Where was in Donwell? Nazu one. One in 1 hour with 7 children. Only girls. On a bar, this ever hobby. Took one what the woman in me. What the woman or more than one okay. Bonnier. So, I bet you need a cannot went to idea of you and I myself. I met Chankana. Mamma, I was saying go on a bar. Then at our village. I be a couple of he been in a village on their bed on the blue way and wine. So before then, I can't I will go have working at some mom mother. This woman can I this family. Nearly a corner new queer. Some no one new okay. Not this woman because some call us and we hear enough. This man be over from Egypt that we might be doing one last born. My house and one I have. So I then be a judge on some hospital and can buy. Because this man Milan and buy butcher female. I want to show them Mono. My Western maybe back and my happily gratuity. More gratuity my when I is no one come corner. This man actually did after you up my mom. How did you know? My mom another woman. My mom are not never, but I said not a salmon. And this man come away room life room because now my no one way this my no come I ever feel no room my life. The money I am me and they come away room came room where his own. Mine is not this man you become son of my hand. Near no come this man. Oh, you know, show to no conspire against me. Now, Chopper Moon, the other set him and call, but I know Chaichi Moon well do so well. You give some more, Jack says, Bedranata. Hunter no Nuno. Nay, I am my woman and wine. How many girls can Had the 4 girls and 2 boys. Honey in there. Anamaya, Munoyan Chogota, Munoyan Ogota, Munoyan Chogota, as a bit. Hannah Bar. Hannah has been the Anatacha. Has been the Anatacha on the moon. Okay, then your husband. So, I'm not as any no. I will make it do. You work to go send up here now, fool. My Natacha. A man me and a man no with that pastor. A bell with one woman on no week, and I bought a Franca. When a church. Oh, you had a branch mission, yeah, so I had to China Hospital. I felt a work bobby. Go with the even a guy. I was no one good. Last time I decided to go to that. Then I get uncle. What uncle? Your uncle was the web. What is there, Corbia? I was the no one was a bear. Now, and by no one on the by your half wogun or hatch your half one. Macata, and by all hand, I maybe everything safe. I met your half wogun or which where me and I went about the air, never met a go medical one, just spiritual one. A man, and I pastor Bonoon in a church. So I bet there no man and somehow. I want to be on them. So after asking Muko, watch I has him ban. No, ya would be pastor. What is it one because I have to go magic man out here name. After an hour, Malaga, the Geo war as dinner. I bet you have better. And then many church you. So, necessarily, more be there with them, dear, because also all they support. More be a missionary with them. So, even though I make them again, Nekatanya was there. I am always a mega mission, and standing mark will be in your book womb. My mama was some contrary and also that I should not be eating anyhow, and I'll make a plan on that. So, the Chinese happier. Oh, my, come here, you what they got missing there because of the children. And I don't know church. Can't my witness is them and amen. But will we work in it? Say, I can't notice you. Some of ever one of one Kenneth in Kemwana and Walker. What's not go with that, you know? Kenneth Weber, but so in such a thing, American man. Or what's the cake one call you one? Now I'm a colleague, no me fell. Kenneth was on one body, I was saying no more mad, no, us no pastor call. How can you not and Dajaki Deroni and 2012? Since I hearing a darling, look where
since even I not as there dikere some no do there na no na no do there no ka ya waji aka witness ihe na amen lo and behold witness ihe na amen so must na the woman ntiri ibe na nkwa amen m na no so mgbe ma bia na pastor m na ya nwa after sim no nwere ibe mmeme na di m no ya na ya no nwere ibe mmeme say nwere ibe mmeme o si okay no problem awe je ibe na eje as ndu church je cheputa mama ya akpom a na sinu no ba na wetere m food stuff so my mom akpom si na mbia na trackers then na mbia ebe aka mbia buru ihe weta na no chọkwa egbogote this side we je ebe aka nje cheze puta amakwudu m mba anyị nọzi ama nsi be ha ebe aka si wepụta anọzi ama anata na-apụta na nkwa ma enyi ebe a because ụzọ ụmụ ọra mma ka ya esi na ebe ibi onye nwa anọdụ onye mụ na ya narị ọnụ mbụ ya nwa ọ pụtazi na amụ ndị I was surprised onye mụ na ya na-atụkọ na amụsara m amụ nọdụ na-enie mechaa bago n'ụzọ ebe anyị na ebe nsi ana ọ kata ofu uche si negide anya n'azụ na-azụ ọnwụ na adata ụmụ anọ dị ụmụ ahụ mapụta ka cross ozugbo mfụrụ ya ozugbo before na cross road moto na before cross nwa ala ndị ga ebe a before dị ụmụ ala na-aga agata ebe a ma ejidego onye ebe a kpọọ ya taa si ya kedu onye gị na ya yi ihe a ọ na-atatọrịza because ndị mmadụ asọrọ ahụ go si ya kedu onye dị ihe a gị na ya yi kwesị na nwere ihe mmemme anọzi m ebe a mọni akwa were ọla design ọ ya that day si ya na efio that na nwere ike imebi my family and nwere ya menụ ị na-ekele m na ịwụ pastọ ọkwa ya mụ na ya mere that day so no dozie ebe a wee gwa na church ọ na-ekpe mgbe na-ekwu some people na anụkwa about that church and no one complain of such a thing before so ekwuchazi that thing mgbe anyị mechaa si okay ha ya batara amansi na ojegwa igwe si na ihe men kọchara igwe wee sị na so na ihe ya go to this extent igwe wee sị weze nwaanyị anwe church maka na onye amansi wee sị na ọ transfer this woman from this church na ọ mata ban na this case na ọ ya lala ike ka ọ ya dị amadụ mgbe ewepụgo die that week sef so mgbe ndị na-eme na achọkwa ya ka m na-eme ya decide na nke m na-eme na data amansi na ntị ya anya very well before then ewepụgo ya so nụza na ewepụgo ya weji ya ogidi this man now went with the woman ebiri with the woman since then ọ na-anatazi ụlọ ọma na ụmụaka na-eri nri ọma na ụmụaka na ha na-ego iyi akwa ọma na school fees ụmụaka nwa na-eti na ọma about ụmụaka since then ruo taa all my mom na ụmụnne m na-afụ everything ihe niile agacha obi na onwe nke fịara arụ nje igwe nye m igwe weta ego mana o weta ego ahụ ya na-enye m direct o were onye ego were ego rie onye na-ekwe weta that money ile ka mụ na onye anọ na-ejesi isi ahụ so emekata ile nụwa ọ bịa onye efu kịta abịa o jee n'azụ nwanne m nwoke nke diọkpara ya na ya dị otu o jere ya na nwanne m nke diọkpara ajereva na agwa na-ada nke ahụ mgbe ahụ obi pọt osi pọt nata mara ama na ọbịa ọka ọkpọ onye nke na oje ha na-aba nọdụ panụcha wine ọda enu so mgbe a na-ekwuzi ihe niile nụwa one day ka ọ natazi wee sị na ọ fụkwara nwanne m nwoke na o ji wee wụ na ọ fụrụ ya na o ji wee fụ ya ebe nwa okwugo 2 times so wee jiri uche mara na ihe na-eme mgbachi nkịtị anyị nwanne nwoke ya bịachi ihe niile ahụ ya la-abịa be nwanne nwa ya kwakpọ m na fon anyị lakpọ m na fon ihe ka o megide o so nwa bịa gwa mma ya sị na nekwa iwe notice na nekwa ihe na-eme agbachi nkịtị meanwhile then onwe nwanne m nwaanyị nke obere m na-abịa nke a ọ nọkwa Lagos text ego yes ọ nke a ka m jere ọmụgwọ mma ya nọzi m wee jebe ọmụgwọ ya so nke a wee ama na nke a na-afụcha this man na ebe dị iche iche obere nwa mara ama m ụdị sensi o nwere mana omume kata sound for one day si na ihe na-eme na ọgbachi nkịtị sinsi ya so ihe meziri ewu oje richa one day jelebata na 10 o'clock n'abalị or 10:30 this man after chụfụ nwanne m nwaanyị n'ụlọ si ya afọ na ya na corrupt m nwanyị 10 years na corrupt m wee chụpụ nwanne nwaanyị si ebe ọdịgo go otu na mmeso nwanne nwaanyị wee mụ na ndị nwa hapụrụ ya ma ụmụaka duru nwanne nwaanyị na-achụ ya n'ime abalị mmadụ mara ọchagolola nduru nwanne nwaanyị jebe ụmụ ọbụla mana ebe akpọ ya nwaanyị onye ụmụ ọbụ si ya na na ọsọ ma anyị bịaba na ha kpọchi geti bọta na mbịa m kpọọ ya ka ha kpọọ ya geti otu ka anyị si wee mee ihe mgbe ahụ o nwere ọrụ nwa ọ na-alụ wit ma m ndo ya na ya na-alụ ọrụ nwa mgbe ahụ so at the end of the day nke mezi last year wee mee ihe na ya na mmasị na ya na ndị onwe ya nwere communication nothing obi okwu with us so wee bilie jewa mụ agwali ya mụ agwakwa mụ decide so ke ihe bịa ịchọ ka ime ihe nchọ ka eme na ahụ ọpụta na we things nwepụta ya nchọ unu help on wee mee one request him this man on a threatening how ọ sị m nke ọ bịa last o butere mmanya bịa be anyị mgbe natachara ọmụgwọ so anatara m ọmụgwọ a na March so no 1 week with ụmụaka anọ m ebe a sef still anọ m ebe a na-esendịrị ụmụaka m ego nri so nata
No 1 week, second not 2 with ụmụaka mechaa second nazi aba anyị gwa ha after 1 week na gwa ha na ma anatago so ba ya ka nna siziri na ya ebe Monday olu na Friday o jelu with ndị otu ye one man nwa ya na-akpọ onyinye onye amansi be oduli ya bịa bulu mmanya na galon tinye ya akwụkwọ ube jelu bịa si na na-azị anụ na ojiwe wụrụ na ojugo nwanne ụlọ nwaanyị ojugo kwubu ma ya ma ngọ adịrọ m against iwe okwulu because ọ ma ọ dịka ọgbakwulu na ya bụ marriage ọ bụrụgokwu nsọ ha so si na igwe na nka si ya na igwe na nka ka o jekwuru ọgwa ya si ya na na-ekibe eji ajụ nwaanyị so mgbe ekwezi abatụ nke igwe na nke ahụ ọgọwakwazi ya agọ mgbe ọ hụrụ na okwu bịazi bịa rise ba na ọzọ ka o si wee chee ka ọ dị ọsịja na ọ wụrụzi owo mma na onye Enugu na nke a na-akpọ igwe mgbe ndị Baịbụl dị ka kwuo ya mbọ Boniface Okonkwo nwanne igwe a wụzi onye bịazi ka mama ụmụnne si ha biko na ahapụrụ o kwuchazi ile nwa na sị na ọ na-awụ mmanya aka ọ na-asị na mmekọta ụmụsọ na step bata amansi na ihe for me well no audition na ngwuru ebunata m n'ozu so threat so no so after that I wear me here na-ekwugide okwucha o wee sị na ma yara abata n'ime be ha bevul anything na mmetabata ebe a na ogbu m because ọ bịa claim weze na ọ na-alụ dibia ọ na-ewepụtazi ebe niile ezigbo tọdọrọ ọkpa ọ ya ka ndị sikwu na ma yara abata maka ụka nwakwanụ amazi m ọ ya na ncha ọ abịazi ajụọ ya okay so ebe ọ na nzọdọrọ ọkpa ọ sị na ọ na wee ebe a ka ọ na-emedo ebe ọ na-ezọdọrọ ọkpa na ọ wee ebe a ka ọ na-emedo so it's better na onye ahapụrụ ya nwa jukwu ọnụ ya sị na ọ na-azị anụ na ya ebe ụmụaka gị nọ ụmụaka nsị anọbụ with me so ihe ịchọ kịta bụ you take care of the children, right? I kwuchala okwu, yes. I kwuchala okwu with man ndị ụmụnna anyị bịa ewekwugide okwu kwubie na separation mụ like kwuo mana ihe nchọ na yes mụ ada like him ya but since ahụ ekwuru ihe anwa ekwucha ya na-ekwu okwu mụta ma Boniface Okonkwo a mụ na ndobe ha ya na ha ebego bịa kwubie na ha just kwuo okwu akwu mụ like ra because I kwuchala okwu a ha kwuo okwu n'azụ m without m nwee nọ kwucha okwu n'azụ m conclude mgbe ekwuru na ya bịa ije aha otu ka o si anyway our concern here ihe ụmụnna kwuru that's okay bụ na unu na-abịa ekwekọrịtago mgbe ọga na unu chọọ separation mana you will talk mana ka nnugodo onye before I conclude ise no unu the separated now as he requested na ihe na ayọ bụ ego nni and else na last but that day ka ọ nọ kwuo na last born m na ọ bụrụ ya mụrụ with nwanne nwaanyị so mụ na request ebe ọ dị otu agbachi nkịtị since ya mụ agbachiri nkịtị ya ka m ji bịara ebe a because it's a shameful thing so mụ na request na onye je DNA test for himself and the children ka ọ wee mara onye mụrụ ụmụaka another one wo ị na akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ha na-akwụ their school fees a na-afụ from maka their health and ma akwa ha o ihe niile m na-emebu ya since my house rent of na ya apụ my property occupy 2 rooms there. Before then, I didn't talk and believe him. This man, one name, why they just supucha that out my apartment. Supucha the zinc. You just fear the reflection of that place. Then I through the ceiling. And I have a chair. So much I'm when that I'm waiting here the carpenter. See how you go there bad. But I did a much zinc. What's your much here? The man said that man even one walk one leak on a mail. Even one intentional ask. Even the class specialized. It's a bad, but I remember that I'm 4 phone agent. Uncle can video. 4 phone agent. See a decane. Yeah, millionaires is on moon. Well, let's hear from him. What a microphone. Okay, so we see it. The microphone will be a record. I was in a in fact, I want to come visit. If you be dollars, from one time, from the marriage, good. The marriage you be do with lies and madam if you make work. Ojamoka, Oyama, Bojamono compare, Sinampiana be Sabat. Bench of Jobo. My family is Sinanga and why before Jobo Bodoibo. Computer secondary school. Eventually, I met her at one of Anama Busina home wherever then. One of my neighbor. Now I be a girl wherever. Where my Kwamu funny with an issue. So now I return to Dakwa. When you're Munye, from there we get to know.
So then church obodo Iba need to second end of the church. Come the situation of the traveling. Because my agent now worry him now quite apata soon. Now we some piano mepele, mbia kanje na nke mpia ka mmalo. I then went Nananka, Nabefa. Whoever on the man had a mezi about was called anyway. He said the man the same was Ukaloma, the same Nabia. Every Friday, Monabia. I keep coming. After a while, I did marriage. Then I met her. Now I see no man. I'm sure okay, I'm so bad. After a while, I was supposed to know ya no. I'm sure okay, who could have been more? I'll be a meggy. Look at me go wine. Which I really at the time, after coming to Legia, Obodo Ibo when I walk was. There was no Obodo Ibo. From the time which you were chopped down Obodo Ibo when I walk was. Why I can now. That proves to me that no more culture, no love for marriage, no more Obodo Ibo. I keep managing. At the time, the Bible na and issue about and which I told on go ya. Now I see now 2-bedroom flat call ye. I paid for 2-bedroom flat and with no. I took her there. I saw the man. I wait to see here. Does he say I believe her? Ogo na may expire. I called her. Now mama mazema 2-bedroom flat and not to go too much for me. And then when we refer now, I chose 1 bedroom comfortably. Or 9 of our months in my father will no eba ye bi. Or such an oma me, you will not 2-bedroom flat. We say about 2-bedroom flat. We just walk one room, na me yoka. Dozier of ma. Na for kitchen, lopota kitchen, dozier of ma, ko comfort eba. The day is an anger belief. Kaibuje na one of 4. Then nke forcing the property man over the back. Kaibu na ya na mansi. Can I manage life? Kaifenaga. That day ko bulo ifie ni na before nchota moto lute. Obulo ifie. Ifendo ni di na bennia. Then odi me. Oluteze kambungongo wana mafrozi. Bulungongo na doba na ebe nkwuru ụgwọ na bulundu fọnụ bunaga na amansi. Mkpọ ụmụ nwanne mafa afọlị ya. Pasi na ọbịa na abịa. Nsi oke na nsogbu adịrọ. But when I make is up time and create a time to go to their place. Come Mali for when we with them, I'll call you my right, just like he brought me here today. Na prime. Human right na more. Well, I'll come Jenna Benya. Shake it easy Mboji 7. Is a very human right. I seem okay. I'm not forgotten on the J. Mujana come Mali for. Then nga na prime. Okuwa. Tutu abia kita okobugo okobeda kogide. Okobugo okobada. Megide. That one ended there. Now abia kita obia rozi. Nga. Then ifoku maka church. Si church actually. And I'm a joker. At the time I found out now we call. And I'm the place of my call. Mona Bedibia. My name go as we are growing up. And I'm going Dibia even now. So I believe one Awka with the even now. Njewoka and they bele call. Jegidie, whoop to women. It's on a prayer warrior more second man to the pastor, and I need to be close. Pastor work on one. Pastor why you and bound. I wrote pastor why booze on the pastor work booze on it. And the pastor work and bound. I am still there. The same playing the same role. Then I made a transfer pastor and work.
with the pastor wine. In fact, I not trust her from time to time. Okay, the allegation now when I can the woman no more obviously. There's nothing like that, please. Okay. That is by the way. Then in fact, anything about that pastor thing, then if says Bazwa, well now, all up with him 6 months ago. 6 months up on October last year. Keki say any funny. And I'm working. How much can you every month, or week, or day? And I'm up on go to Father go monthly or weekly. You go to new here? Go to new here, go to rice in Devon. Rice na the beans na the qua. Then they go on anywhere near. And email the town is in a day near Gunina Gota. I am go to one as if we fair. Go to like a rice. I'm go to rice at a cobem. Beans at a copum. Did you want your message investigation? Beans at a cobem, rice at a cobem. Then they go once a while, near ago, away she connect a receiver or an ample, but I want to go to quiver. They were feeding. I'm trying my best to kill them. Can you look for a living? I'm a land agent. Okay, how's the nalo? What any other thing? Dibia Kwan. Dibia can aquado. Finally, the come no Dibia with your mom, which is why we are now now. You know, apprenticeship. I know apprenticeship. Go now, Makusikwa. Oh, no, I'm sequel. Okay, how many months or years? Kiga no one boy. 1 year. Okay, you just started. Yes, Yes, ma'am. Olu Dibia. Yes, ma'am. Okay. Let's go straight to the point. Kedi now. When we ibunje una gbara akwụkwọ? No, ma'am. Okay. Mana ime ego. Yes, ma'am. Okay. When we ebe ha kwo na ida anuzi. Yes, ma'am. Okay. That's okay. Ebe unu na-enwe problem kama ije n'ụbọgụ ọ dịrọ mma. Maka anyị a na-akwụ akwado ka eje n'ụbọgụ. Because nwere ike ji itie itie ya itirọkwa ya ka igbuo ya nwa ada nwụọ. Nwere ike na-etie ọkwa gị aka ma ọkwọ gị nke nwa ada nwụọ. So all this sour the love this way ọ na-aka maka separate ya. Emechakwa ka ya bịa together. Kwunu mụrụ nwa. I went to ask my madam. Separation. I go separation long ago. Okay, kwunu mụ nwa. I'm Ụmụ one. Ụmụ ito. Okay, ofa nwe isi na ọbụrụ gị mụ. She's demanding for DNA test. I never said anything like that. Okay, total of 3 children kunu nwa. Okay, good. At least inu go don go akụkọ ni ekwuru. Ogbodi na okwuru before. Officially he is saying that he didn't say it and done on public domain now. So onye na feel na igbalu na ilo wee mụọ nwa. Onye anwa anugo na digi before your ex. Okay, the right word yes, use. Na your ex bụ digi one is na ekwuru otu anwa na ụmụ ya bụ ụmụ ya. So that one by the way. So daddy, can we discuss how much you'll be giving them? Because some will get your duty. Or when you 18 years there. This one, this year, 18 years. Okay. Can you on go? Finish work. Keki says, "Oh, my God, oh my God, oh, how man badamudu? It's okay, kaga barudu." Mommy, no. There has never been a time Mother take care of my children. How do you do it now? You're not living with them. Now, Nyanwa, do pusele omwaka before this incident, before this separation. About a year ago, my children are going to Sunday school. Amansi. That's where Eba Kamuaga was. If you go to Guinea, Beyonce. Guinea, Beyonce. Mwa we na pastor. You be no ka keep with them. Or on a buy, so it's true. And when midnight in general, no ka. Miss Nathan Bem. But you wanna accuse in no calino no ka. One of midnight, my responsibilities. Okay, maybe go marriage, Can it baba see maka so mazi? Kedu ihe ike na eweta ka o were je na azụ ụmụazị? Cause azụ ụmụ gị. Why you are thinking about that? Madam, next time, if you go do onye ya na digi so, as long as na ifuru ya na begi, you have no right to just design me with Ola. My bedroom self, my property, my bill, I don't have she will say, man, but see design Elia Ola, but you look for them. But I wasn't that I know name. Okay, and come walk like in a big violence to me.
abụrụ the way out because ije itie ihe kịta afọ m na inwe ọkpụkpụ aka iji igosi onye ịbụ now inwe ike onye nwe meruo arụ ọ maka na ndụ adịghịzi o ka gị na mmadụ anụ na tomorrow no matter how emotionally touched ị na-efili na di gị na-atọch ọ dị-enye gị mụ na ya na-azụkwu anụzifa kịta but ọ dị mma bido vụrụ itime ihe before ofetie ụmụnne mana okwu na-eme ihe na-agbafu ọ ya bidoro itime ihe before ụmụnne ọ na ya na ihe na-akọwa bụ maka echi ịnụ ọgụ adịrọ mma ka idebie one side enwe ike ọwụ pressure ha na-egi mụkwa ike m ya bụ na ka ndị ejezi na isi ka ndozi eru na ebe ọ bụ na unu agasago maka ọ bụ na unu akara ọgasa nkwubu okwu nna anyị ukwu why did you do this you shouldn't have done this madam you shouldn't have done this ka idoziwe na mụnwa jere metụ aka na nke ọgụ anwa bụ because of na nwere onye dị ndụ na you get ọ gwụcha ihe nji wee jee ebe anwa so ka idebe nke anwa one side Mr. Awka anyị Mommy, these children always go have ụmụaka n'ime mana ihe azụ fa na onwe onye na-alụ ọlụ but far to go grown enough, you choose where to stay. They want to stay with their mother. How do we know they really want to be there? Okay, do I invite you people again? We need to do something so that when you are not with me or not with me, okay, then I take care of them. Then when you are not with her, you should as a man. Madam, next time you're coming, next week. Okay, next week or the one more. Next week, the children will come. Okay. Next week, Wednesday. So that we will hear from the kids and they will know the next thing.